Obi ụtọ ka anyị ji nabata gị na mgbasa oziọma GCK ka ụbọchị taa. N'ụbọchị taa anyị na-ewetara gị akụkọ banyere Kraịst Jizọs. Dịka akwụkwọ nsọ mere ka anyị mata, amụrụ Kraịst Jizọs n'obodo nke dị nta ka ukwuu, obodo eleghara anya. Amụrụ ya n'ụlọ anụmanụ, onye wedara n'ala nke ukwuu. Na ito eto ya, o tolitere, onweghị onye ihe ma banyere ndụ ya mgbe ọ na-eto, onweghị ezigbo ihe ama banyere ya. Ma leenụ, Kraịst a mechara ghọọ nnukwu mmadụ, onye a na-anụ aha ya ebe niile n'elu ụwa, na etiti ndị na-achị achị, etiti ndị bụ eze, a na-anụ aha Kraịst taa. Kraịst bụkwa onye nwere mmetụta na ndụ ndị mmadụ. Ịtụle akụkọ anya na ihe ndekọ edekọrọ, Kraịst bụ mmadụ ahụ nke nwere mmetụta na ndụ ndị mmadụ karịsịa mmadụ niile n'elu ụwa. Oke ịdị ukwuu a na ịchị isi nke Kraịst a, kedu ihe ọ dị ka ya? Ka anyị kpọbata ọrụ nke Chineke, Pastọ Dr. W.F. Kumuyi, ka ọ kọwara anyị karịa. N'akwụkwọ ndị Kọrịntị nke mbụ isi 15 amaokwu 57, ekele dịrị Chineke onye na-enye anyị mmeri, ịchị isi site n'aka onye nwe anyị Jizọs Kraịst. Ọ na-ekele Chineke, ọrụ na ikele Chineke na ndụ gị maka ịchị isi ga-abịa. Lee mgbidi Jeriko na-eguzo, ndị a wee nọ n'iru ya dịka a gasị na mgbidi Jeriko ga-emeri ha. Ha wee gaa ụbọchị nke mbụ, ụbọchị nke abụọ, ruo n'ụbọchị nke asaa. Mgbidi Jeriko a ka nọkwa n'ebe ahụ. Ha wee tie mkpu, ha etie mkpu nke otito, ha tie mkpu nke inye ekele. Mgbidi Jeriko wee daa. Mgbe isi ekele dịrị Chineke, mgbe ọrịa kansa ka nọ n'ebe ahụ, gị si Chineke nara ekele. Mgbe ikpu isi aka nọ n'ebe ahụ, mgbe ahụ nkwarụ aka nọ n'ebe ahụ, ekele dịrị Chineke. Mgbe ọ dị ka mgbidi nke ekewara gị na mmeri ka nọ n'ebe ahụ, gaa na-ekele Chineke. Mgbe anyị ga-ekwe ememe ikpeazụ n'abalị a, mgbidi Jeriko a niile ga-ala. Ekele dịrị Chineke onye na-enye anyị mmeri, na-enye anyị mmeri, na-enye anyị ịchị isi site n'aka onye nwe anyị Jizọs Kraịst. N'akwụkwọ ndị Ikpe isi 5 na amaokwu 13, akwụkwọ ndị Ikpe isi 5 amaokwu 13, mgbe ahụ ya wee zute ya, wee mee ka o nwee ịchị isi karịa ike niile megide ịchị isi niile. Ya wee mee ya onye nke fọrọ ọnụ ka o nwee ịchị isi n'ebe ndị na-achị achị nọ. Onye nwe anyị mere m ka m nwee ịchị isi n'ebe ndị dị ukwuu nọ. Onye iro a na-adịghị emeri, ikikere ndị a na-apụghị imeri na ndụ gị. Onye nwe anyị ga-eme gị ka ị nwee ịchị isi n'abalị a. Onye nwe anyị ga-eme ka m nwee ịchị isi n'abalị a. Kraịst abịawo. Ọ bịara inye anyị ịchị isi, ọ bịara inye anyị mmeri n'ebe mmehie dị, mmeri n'ebe onye iro dị ike na ndụ gị, mmeri n'ebe ekwensu nọ, na onye a nke na-aghọ aghụghọ, onye a dị ike inye gị mmeri nke ime, mmeri nke mpụta ìhè, mmeri gbaa gburugburu n'akụkụ niile nke ndụ gị. Onye nwe anyị abịawo inye gị n'abalị a. Ka aga-aganarị gị nzọpụta ahụ, ọ ga-aganarị gị ọgwụgwọ nsọ, ọ ga-aganarị gị nnapụta, ọ ga-aganarị gị n'akụkụ ọbụla, n'ụzọ ọbụla nke ndụ gị. Ka ị chọrọ ịchị isi, ị chọrọ ịchị isi ga-adị ugbu a, ịchị isi ebighị ebi, ịchị isi ga-apụta ìhè ugbu a. Ọ na-abịa n'ụzọ gị n'abalị a. Onye nwe anyị ga-ehicha anya mmiri gị, ihe ọla nke chịkọtara ndụ gị, ihe niile na-emegide ndụ gị. Onye nwe anyị ga-ewezuga ihe niile n'abalị a n'aha Jizọs. Dịka ị ṅara ntị, kedu ihe ị mụtara n'oziọma? Nke mbụ, anyị nwere ịchị isi megide
ike ọchịchịrị dị iche iche. Nke abụọ, anyị were ịchị isi megide onye ahụ nke dị ike bụ dike ahụ. Nke atọ yiri ya bụ na anyị were ịchị isi megide anụ arụ n'onwe ya. Gaa n'iru ige ntị ma kerịta uru nke buru ibu. Akwụkwọ Olu Ndị Ozi isi 3 na amaokwu 26. Anyị na-ele na amaokwu 26 na Chineke ebe ọ kpọlitere ọkpara ya bụ Jizọs, olee aha onye nzọpụta anyị, olee aha onye bịara inye anyị nzọpụta, olee aha onye bịara inye anyị ịchị isi, nye gị onwe gị na mbụ, gị onwe gị na mbụ. Dịka ohere ọma a na-abịakwute gị, ị ga-ewere ndụ gị nye Kraịst n'ezie, na-enweghị ihe ogbochi ọbụla, na-esi na mmehie na-apụta wee bịakwute onye nzọpụta a. Mgbe ị ga-eme nke a, ị ga-abụ nke mbụ. Ị ga-asị na-eche banyere nke a, n'abalị a m ga-eme ya ka ọ na ma ga-eme ya, m ga-esi ebe a pụta, ọ m ga-eji ihere pụta na ihe mmehie megburu na ndụ m ga-esi na ihe mmekpu ọnụ apụta. N'abalị a, ị ga-abụ onye mbụ, ị ga-abụ onye mbụ, ị ga-abụ onye mbụ n'aha Jizọs. Nye gị na mbụ, Chineke kpọlitere ọkpara ya Jizọs wee zipụ ya ka o wee gọzie gị n'ịkpọpụta gị mmadụ niile n'etiti unu, si n'ihe ọjọọ gị niile pụta. Amen. Amen. Ịtụgharị gị, ị matala, ọ dị ihe ị na-elekwasị anya. Mgbe ị lere ya ihe a anya na nke mbụ, ọ dịghị mma. Ihe a na-achọ dị ka ilekwasị ya anya, ọ na-atụgharị gị, ga-ewele ya anya ọzọ. Ọjọkwa njọ otu ahụ ọ dị na mbụ, ka elekwa ya ọzọ, lekwa ya, ga-ewe malite ịhụ ya n'anya. Ọ dị mgbe ndị mmadụ na-eme otu a, mgbe ha nwere ile anya n'ebe ihe dị otu a dị, ha na ihe emekọta ihe n'ihe ọjọọ a, ha enwe mwute, ha si ihe a adịghị mma, ha emekwa ya ọzọ, mekwa ya ọzọ, ga wee lekwasị ya anya ọzọ, ga-ewe malite ịhụ ihe ndị a n'anya. Ma onye nwe anyị chọrọ ịtụgharị ọnọdụ ahụ ugbu a ị na-ele ya anya, gị na-anabata ya, gị na-ekpori ndụ n'ime ya. Ugbu a onye nwe anyị ezipụla ya ka ọ gọzie gị, ịkpọpụta gị pụọ n'ajọ omume gị niile. Ọ ga-eme ya n'abalị a n'aha Jizọs. N'akwụkwọ Jọn nke mbụ isi 3 na amaokwu nke 4. Akwụkwọ Jọn nke mbụ isi 3 amaokwu nke 4. Ọ sịrị, ka ha rabụ onye ọbụla ke na-eme mmehie, ke na-emejọ, onye emebiela iwu. Iwu amaghị onye iwu, ọ maghị ọkwa gị, ọ maghị ịchị isi gị, ọ maghị ebe ị gụrụ n'akwụkwọ, ọ maghị ogo ndị i ruru, ọ maghị ọnọdụ gị n'ime obodo. Ọ bụrụ na mmadụ eme ihe megide iwu a ga-adọkpụrụ onye a. Ọ ga-asị na abụ m onye nke a na onye nke ọzọ. Ọ ga-asị abụ m nwaanyị onye dị otu a na nke a. Iwu amaghị ọkwa ndị ị nwere na akara ugo ndị ị nwere. Ọ ga-asị abụ m onye nke si ebe a ma nzukọ si ebe a. Onye nwaanyị amaghị nke a. Ka ha rabụ onye ọbụla nke na-eme mmehie, emebiwo iwu a, n'ihi na mmehie bụ mmebi iwu. Ọ dị otu onye naanị nke pụrụ ịnapụta anyị. Ndị mmadụ apụghị ịnapụta gị. Aha gị na onye iwu apụghị ịnapụta gị. Aha nzukọ gị apụghị ịnapụta gị. Ịchụ àjà gị apụghị ịnapụta gị. Na ihe niile i nyere maka ịchụ àjà na okpukpere gị ọ pụghị ịnapụta gị. Lee na amaokwu 5. Anyị maara, unu maara na Kraịst na-egosipụtara ya ka o wee wezụga mmehie anyị niile. Naanị Kraịst, naanị Kraịst, naanị Kraịst bụ onye Chineke zipụrụ site n'eluigwe
ka o wee wezụga mmehie anyị. Abalị awa abalị gị, asị m na abalị awa abalị gị. Ọrụ na ị ga-ekwuru onwe gị eziokwu, ọrụ na ị ga-ekwu eziokwu, ọrụ na ị ga-elekwasị onye nwe anyị sị ya na amaara m na ịbụ onye nzọpụta m, ịbụ onye mgbapụta m. Amaara m na apụghị m ịzọpụta onwe m, okpukperechi m niile apụghị ịzọpụta m, naanị gị pụrụ ịzọpụta m, naanị gị ga-azọpụta m. Ọrụ na ị ga-ekwuru onwe gị eziokwu n'abalị a, ọ ga-azọpụta gị. Naanị ya, n'ime ya enweghị mmehie. Ọ ga-akpọpụta gị pụọ na mmehie, wee zọpụta gị pụọ na mmehie gị niile n'aha Jizọs. Nwanne m ịnụla ozi a. Ọ bụrụ na ị detụbeghị ire obi ebere nke Chineke, mee ngwa ka ime otu ahụ. Ọ bụrụ na ị nwapụtabeghị ịhụnanya Chineke na ịdị ya n'ime ndụ gị, biko egbula oge mee ka ime ya ngwa ngwa. Anọgidela ịbụ onye iro nke Chineke, anọgidela ịbụ onye ngọzi nke Chineke na-akwa. Tụgharịa pụọ na mmehie gị ugbu a. Naanị otu ihe ka ị ga-eme, ọ bụ ikpe ekpere nke dị mfe mfe. Ọ bụ isi Chineke, biko aghọtawo m mmehie m, aghọtawo m adịghị ike m, aghọtawo m mmejọ m dị iche iche. Ana m ekwere na Jizọs Kraịst nwụrụ n'elu obe n'ihi mmehie m. Ị ga-ekpe ekpere a n'obi gị ma kwere. Mgbe ị mere nke a, ị ga-ahụ ịdị mma Chineke n'ime ndụ gị. A na-ekele gị onye nwe anyị, kwenyere ike ka ị ga-eji bie ndụ ọhụụ onye nwe anyị ga-enye gị ugbu a. Nna anyị, n'aha Jizọs, onye nzọpụta anyị, onye nwụrụ n'ihi anyị n'obe Kalvarị, anyị na-abịa na-ekwenyere na nkwa nke ị nyeworo, na ka ara bụ onye na-abịakwute gị na nchegharị, ị ga-achụpụ ya n'ezi. Anyị na-arịọ onye nwe anyị, nye ndị a niile bịaworo, gbaghara mmehie ha niile n'aha Jizọs. Wezụga amamikpe niile, wezụga amamikpe, nye ha ike ka ha ga-eji bie ndụ ọhụụ n'aha Jizọs. Wezụga ọmụmụ ikpe a, nye ha udo nke obi, nye ha mmeri n'ebe ihe ọjọọ niile nke mgbe ochie dị n'aha Jizọs. Anyị na-ekele gị onye nwe anyị, anyị na-ekele gị. Anyị ma na-ezawo ka ha nwee owuwe anya nke nzọpụta n'obi ha ugbu a. Anyị kpere n'aha Jizọs. Amen. N'ụzọ dara ụda, tụkwasị aka nke ọzọ n'ebe ị nwere nsogbu a, ọrịa, ihe mgbu a, nsogbu a, ha niile ga-agbafu pụọ n'arụ gị. Nna anyị, n'aha Jizọs, anyị na-ekele gị onye nwe anyị maka ihe ị meworo, na ihe ị tụrụ na atụmatụ ime, na ihe ị kwere na nkwa ime. Anyị na-arịọ onye nwe anyị, metụ ndụ niile aka ugbu a n'aha Jizọs. Gosipụta ike gị, gosipụta ịchị isi gị, gosipụta ịchị isi gị n'ebe nrịa, n'ebe ekwensu, nye ihe ọjọọ niile n'aha Jizọs. Ana m ekpe onye nwe anyị, ebe ọla enwere nrịa ka e nwee ọgwụgwọ, ebe ọla enwere mbibi ka ịrụzigharịa ya n'akụkụ arụ ndị gị, n'akụkụ arụ ndị gị ugbu a n'aha Jizọs. Onye nwe anyị, ana m ekpe na ị ga-ewezuga aka ekwensu pụọ n'arụ onye ọbụla ugbu a, n'ezinụlọ onye ọbụla n'aha Jizọs. N'ebe a, na igwe redio, n'ebe niile, n'igwe onyonyo, ebe niile, ma ndị nọ n'ime obodo niile, gosipụta ike gị, bibie ọrụ niile nke ekwensu. Onye nwe anyị, ana m ekpe ka anya niile kpuru isi mepee ugbu a n'aha Jizọs. Ndị niile ntị chiri ka ha kwuo okwu ugbu a. Ndị niile dara ngwụrọ, na ndị niile ọ na-ata n'ụkwụ, ndị niile nwere ihe ogbochi, ka ike gị bịakwasị ha ugbu a n'aha Jizọs.
ana m ekpe maka ihe ọla zara aza ma ọ bụ ọrịa kansa wezụga ya ugbu a n'aha Jizọs. onye nwanyị ana m ekpe ihe ọbụla ahụ nsogbu ihe mgbu ma ọ bụ ọrịa nke ndị gị nwere ka ha niile gbuo ikpere n'ala n'okpuru Jizọs. ịchị isi ebe niile, ọgwụgwọ nsọ ebe niile, nnapụta ebe niile, ihe rịba ama ebe niile nye mmadụ niile ugbu a. onye nwanyị n'aka nri n'aka ịkpa n'etiti na azụ n'iru mee ka ihe rịba ama nke ọgwụgwọ nsọ guzogide. anyị na-ekele gị n'ihi na anyị ma na ịzawo anyị kpere n'aha Jizọs. Amen. onye nwanyị azawo n'aha Jizọs. nwalee onwe gị, ị ga-ahụ ihe rịba ama gị ọgwụgwọ nsọ gị n'ugbu a. anyị na-ekele gị maka isonye anyị na mgbasa oziọma GCK nke ụbọchị taa. anyị nwere nchekwube na Chineke agọziwo gị n'ụzọ niile, ma n'ụzọ ime mmụọ ma na mpụta ihe. imeela maka ịnọnyere anyị. ị ga-esonye anyị site na ije ozi nke zuru mba niile ọnụ n'ikuku n'okwu a na-ekwu nke a na-akpọ www.gck/hq.org. n'ebe ahụ ka ị ga-eso bịanyere anyị aka ma zisakwa ya ka ndị ọzọ wee mere. anyị chọkwa ịma ka isi na-ahụta ozi anyị. onye nwe anyị nọnyere gị.